with the legit luxury homes and property. As of our journey na Kana, or when a even a Kana can do China. Video of my video. A na-ekwu a na-eme eme n'ihi ife ijiji nwa na-alụ na Ekwuluobia. Hey, mgbe na esi ifta kana na-acha green. Nsogbu ka ana-amụka nwa ọkụ. Ọndụ China bịara. Chiwo ana m ahụgwu unu narị. Ya hụ ndụ m ọrụ nakwa arụ ọrụ. As a company about legit luxury homes and property Nigeria Limited. Onye na ọdụ ebe a na-ejima ọdụ eto. Onye ọdụ ebe a, make sure you are getting me. Onye ọdụ ebe a na ka ọ dị n'ihu ọkpara. Onye ọdụ ebe a ka ọ dị n'Ụmụchiana. Nke a na-awụ nke a bụ Oguma. Just beside Autumn Palace. Na Autumn Palace, just a stone throw. Ọ na-amụ ibe na-eme ebe a. Ọ ya wụ mmadụ nọ n'obodo. No mmadụ iwu n'obodo na-eku vụna. Bịawa. Come. Nee. Party chairman anyị. One chairman anyị. Gịnị ka ị mere n'obodo gị? Kedu ihe mere n'obodo gị? Onye a philanthropist, Chief Sir Arinze Ezenwa Ugokugo 1 na Ekwuluobia. Onye nke anyị. Ugokugo ofu nwa Ekwuluobia eje mba. Mere alụcha ya chiki. Ana m alụ weda. Ibe awụ ndị awarawa ya. Ibe a na-akpọ ya awụ padded door. Amakọrọ ya ọnụ bulletproof. Onwe ibe dị ebe awarawa. A na-alụ anyị nke alụọla anyị ga-alụ nke mbekene ikuku eburu nche na-efọ. Arinze Ezenwa, Chief Sir Arinze Ezenwa Ugokugo. Ọ tara anụ hụ na anụ na-atọ ụtọ. Wee so ji ewetara ụmụ ogbenye te soro taa. Come. Igbo na-enyere onwe aka. Bịa n'obodo ya. Nee, anọ ọrụ anyị hụ na evutere doi. Ọ bụrụ na o meele 2 weeks. Agara m ebe a. Jee eke. Ụlọ anyị hụ n'ebe 2 weeks ebido foundation ya. Ebe a na ka Eagle Venture na-alụ weda. Ebe a workshop ya. Maka onye nwe ebe a arụtanye ihe ụlọ. Ugokugo. Ọ zụrụ ụmụ ogbenye. Ugokugo. Ọgụnwawu enyemaka ụmụ ogbenye. Gị dachie. Wee rụọ ọrụ onye enweghị ụlọ. Ya ji ahọ landlord nke agba ndị a na-arụ na Lekki. Just video dị onye a hụrụ anụ. Ama m ị na-enwetachakwa ihe ụdị sọrọ tiles ma belụtụ. Ọ bụghị ọlụọla ya ụlọ ome ya ọmagara. Asọ ọlụọla ya ụlọ gụrụ ka ọ lụrụ. Ọ ka m ji bịa ka ịhụ ya maka etikọ ewepụta asị mbọ AI. Ịmụ ibe niile ahụ na AI. Ọ ka m ji bịaru abịaru. Ị na-ahụ ihu m ana m emetụ ya. Bụ metụ ya aka. Bịa. Tiles ka eji wee rụ ya ma ọ bricks. One foto si ikwu. Dọrọ ya arụmako. Ibe a na-agwa na mee na-eji ha agwa ụlọ na-agwụna. Maka a na-arụ ya ma ụtụtụ ma ehihie ma anyasị. So ibe nji agwa ha ụlọ ọdịdị mgbata blake. Go! Ịjụọ m Igbo na-enyere ibe aka asụ ngụ o nwere ofu onye nji agwa gị. Ịjụọ m Ekwuluobia hụrụ ibe n'anya asụ ngụ ama ha mma na Ugokugo hụrụ ndị bebe n'anya. Ka m gwazie ka o si eme. Every year Ugokugo na-alụ ụlọ na-atọ achị ndị enweghị ụlọ key na Ekwuluobia. Ọwụ the first year, ọwụ the second year, ọwụ the third year. O mekọtara Ekwuluobia na-ayọ ya biko bịa wee lụọ echichi. Come bịa gụnwa the king of philanthropist. Anaghị eme ka onye ha. Let me tell you about this man. This man Ugokugo. Ọ sọ na ha Chukwu nye ego ka o goro agbagbo moto gbawa. Ọ na-ayọ Chukwu nye ego ka o wee nakọrọ ndị mmadụ anaha n'ike. N'ihe ọ na-ayọ Chineke wụ. Chineke gọzie m. Ka m hụ ego njije nyere ndị ihe na-esiri ike aka. Ọkwa iwere ekpere Chineke na-aza. Because Chineke na-ene ala obi onye anya. Ibe na-akpọ ya motive. Go look at the motive of the heart. If the motive is corrupt, then that's one Chineke ji aza ha ekpere a. Ị na-atụ anya
Ugo ka ego Chineke si nye edere ego adịva na-alụ. Kedu ebe Chineke ji je nye onye obi sarasara ego? Can you answer that question? Now, Ugo owu ọrụ ụlọ ọlụkọcha ọgbọ n'aka maka ọ abata be ogbenye oluti imi orite ọnụ alụbekwana ome unu Ugo ihe edo ihe ibe be anyị biko nyere nwa mgbe ya aka ịnị na mba eme elukwa onye anya m kii esori mgbe m gbawa anya nkiri adị nọrọ ebe a ịma ana m atụbarizi bonu ndị agụata look at mgbe ọ na-akwa ya emo na-achị ya ọchị Chineke nọrọ ofu ebe na-edi Ugo ozi maka onye nwe anyị si kedu onye m ji eziga onye ga-ejere m na akwa ụmụ ogbenye erugo enigwe ntị Tinubu akpa na ndị ụmụ ogbenye ntị ụfọdụ enyi ha alụtanwu let me tell you eziokwu owu mmadụ nne ga-alụtanwuzi ụlọ ego na block is more than 500 naira ego na cement is more than 13,000 naira ego na tripu aja 60,000 ka ije ruo ụlọ rụtagolo iwe ibu Ugo na-enye na adachi n'efu minimum of 3 every year ya mpekata mpe 3 houses every year ọ na-enye bekee ebe abeghị ejigwele pin ọlụcha ọfọ n'ishe ebi ihe dị yana ka a na-edi ya na ije nyụọsị ka a na-anyụsị ejikwele pin ọrụ ọfọ n'ishe biko jana na ike Ugo ebere anyị na-ekpe egwu wụ na iji adịrị anyị ndụ nwa ebe ga-eme gị anyị kpata na ego ọ bụzighị ekpere ego ka a na-ekpere gị a na-ekpere ha ekpere ogologo ndụ na ahụ isi ike nnu ntaji anya ahụ kwana gị onye kachụwara gị ji asụ n'ala iji adịrị anyị ndụ mere ibe ị na-eme na anyị kwụgụ n'azụ Agụata akwụgụ n'azụ Anambra akwụgụ n'azụ Ana Igbo akwụgụ n'azụ ndụ ji ọrụ owu legit luxury homes nke fon nọmba ha dị na skrin gị ọba ka iji achọta ha alụọrọ ha ụlọ Ugo achọghị ife na-awa ya isi ya achọwa ndị legit pa na-alụ n'ihi nọmba ha kọpere na-alụ ụlọ ebe abeghịla ha ochi ha ụla